ụmụnne ndị alụkwanụ ịntanetị anyị nọ na ya onwere ụdị akụkọ anyị ama nnụfọ mana akụkọ ọbụla nwere ife si ya nwee ife ọ ga-akụzi. Di na nwunye anyị na-afụ kịta onwere definition ọzọ ị ga-enye di na nwunye a na-abụlọ na fa na-egbu mmadụ na-ele nọ mgbe ikofa ji wee ju, because akụkọ gbasara mmadụ na-aba nwere ka ọ dị. Ebido na nwaanyị ka enyi ya nwaanyị chọtara ya, chọta ya, ha bi Ogun steeti, ya na ya nọsịa nnọọ mbọsị ọ chọtara ya na oluzie mgbe nwaanyị bịaziri ọzọ. Amụrụ m nnọọ n'ụwa ọgwụ otu ili ya na mmanya, aghọtala m nnọọ ka dịtị ntị mee. Nwaanyị wee gbuo enyi ya nwaanyị, gbusie enyi ya nwaanyị. Di ya pụtazie na ya atịsị ka ya sị na ọmalọ nọ plan fa na-abụ melụ. Okay, the husband na onwe ya na-ekwu na ọ na-ajụzi nwunye ya kedu ihe mee iji wee gbu nwaanyị a. Ọ sị na ihe mee o ji gbu the woman bụ na the woman kpasiri ya iwe mgbe nwa na o mere ya ife ọjọọ mgbe nwa, ya mezi iji wee gbuo ya. Okay, the husband na onwe ya bụ ife kpọtalụ onye golu isi ya, isi the lady 70,000 naira, ọkwa ya. Then ị mara ihe gbasara ya ka esi wee nwee connection onye na-ele isi mmadụ kunu wee na-anụkwa ụdị akụkọ a na-anụ online. Then nwaanyị igbuo enyi gị nwaanyị, lee paasị ya, obi kaa gị, ile paasị mmadụ, letezia ya ego one 70,000 naira ka ilelụ paasị enyi gị nwaanyị. Ọtọ gị ụtọ. Ihe na-ewutere m na mamala ebe ndị a si enweta obi a ha ji egbu mmadụ ele. Kedu ebe esi enweta obi niile eji egbu mmadụ ele? Okwu a wee na-ala anyị nwa bụ mmadụ. Amụrụ m onye gị na ya bụ oyi, amụrụ m ife imeli ya mgbe nwa o wike ịpụta echi ofu ajọ mmụọ baa ya ime, obele isi gị tọgbọ si na ihe ime ya last year ka ọ bịaziri isi ya ịbịa bọgị ọbọ. So ụmụnne m na-anụ okwu a na-ekwu, uche anyị ga-adị ya. Anyị ga-ama ụdị ọya anyị na-eme, mmalụ ije anyị na-eje, kaba na-alụ ije ọbụla ị na-eje, imekeshọn na ebe ị na-eje abụla ebe enwe ike bọọlụ ya ga-echi. Lee isi gị ele, alapụ ezigbote ihe a na-akọ kọwakwa aja ife. Biko nụ ka nna anyị unu ụmụnne nne ege okwu m, malụ ụdị ọya ị na-eme na ife ọya emere ọya ibia na ọ bịala visit from visitation. Nwaanyị mmadụ daa n'ọnwụ, nwaanyị mmadụ achọwazi ile isi ya ele. Ọ bụrụ na the husband nwe connection, ele isi ya 70,000 naira. You can imagine that. So biko nụ ma like ka ọnwa onye ga-ada ụdị victim a. Isi anyị dị nnukwute mkpa maka na onye isi ya pụrụ onye abụgokwa onye nwụrụ anwụ. Isi ga-ama mpụ, isi ma ama mpụ, mana ka anyị mara na ori ije anyị na-eje. Ị na-ejepụkwa ejepụ ime gịnị? Ịkọtalụ nwanne gị, make sure na ndị bụ unu ma ebe ị na-eje. Ọ ya bụ ife meenụ ka amala onye gbuo gị, mara ka a ga-esi chọta gị, maka na ndị mmadụ jizi ile paasị kịta melụzie aka ọlụ. Ndị mmadụ jizi ime paasị kịta mele aka ọlụ. Ịnụ nke onye keke aka ọlụ bụ na ọlụ ya bụ keke ọbụla ọ nwetara ogbuo onye nwe keke a, zọrụzia ownership, na-atụ ifa n'onu, na-awụfa ma acid ka a ele isi. You can imagine that. Vampires abatagokwa n'ụwa o, vampires abatagokwa n'ụwa. Ka uche anyị dị ya, ka uche anyị dị ya. Ụmụnne m, ọgwụkwanụ nke ọra n'ọnụ. Chukwu gozie unu.